Ụtụtụ ọma, Igbo ndị ọma na-ege ntị. N'ụbọchị nke taata bụ nyanwa bụ ọnwa mba, ya bụ ọnwa Nọvemba. Tata bụ 1. Anyị wee na-asị ọnwa anụ anyị malitere taa, ọ ga-adịrị nwoke mma, ọ ga-adịkwazị nwaanyị mma. N'ime ọnwa a anyị bara n'ime ya, ihe ọma dị iche iche ga-ezute mmadụ ọbụla tụrụ anyị ihe ọma, ọmụ nwoke, ọmụ nwaanyị, eje na akara nke ibu n'anya eso. Anyị na-asị mmadụ ọbụla na-anụ nnu anyị n'ụbọchị nke taata, anyị na-asị gị happy new month, ya gaziere gị. Mana anyị chọkwa ka anyị chetara gị efuru oke mkpa ndị a na ihe ndị a na-esogbu na ihe ndị a bụ nsogbu inwe. Achọrọ ka echetara gị ya tata na ọnwa tata bụ ọnwa a abatara, bụ ọnwa Nọvemba, eburugo mkpa ndị a niile na anyị wee na-arịọ Chukwu ka o chekwaa anyị, ka nkata niile ndị iro kparụ n'ọnwa Nọvemba ka ọ dabere na mmezu. Nkata n'ụdị n'ụdị ọbụla esiri kpaa nkata n'isi mmadụ ọbụla n'ime ọnwa anyị barị bụ ọnwa Nọvemba, anyị kwuru na ọ gaghị adị ire. Chukwu ma na ọ gaghị adị ire, elu amụgo na ọ gaghị adị ire, anyị amụgokwa na ọ gaghị adị ire. Ebe na asị mmadụ ọbụla na-afụ anyị happy new month, ya mara gị mma, ya gazikwara gị. Wee gwakwa ndị mmadụ ka ụnụ mụrụ anya dịka azụ, mụrụ n'anya dịka azụ. Anyị na-arịọ Chukwu ka o chekwa Igbo ma chekwaa ọkachasị Anambra nke a na-ere ọkụ nke ikpeazụ a. Nkata ndị iro niile, ọ dịghị nke ga-abịa na mmezu. Anyị sị ka ọ mara gị mma. Ngwa, ndewonu, happy new month, daalụ.